ejebe ebe onye ọbụla ya eje ma anyị si nye olite n'ebe ahụ ya na-agbara ya ọgụbe ndị mmụọ na ya na-agbara ya ọgụbe ndị mmụọ ka ọ nọ ndụ anyị na-erikọta ka ọ nwụrụ anwụ anyị ma na anyị na ya erikọtakwa n'oge adịrị anya maka onye ikpe niile jikọrọ ụzọ nọ nke aka kpara ọzọbara madam anyị abịago ọ na-anya mmiri ka anyị ji wee bịa maka ọ bụ n'oke mmasị na olubere ọrụ injinia mana anyị ndị Chukwu ajụjụ abịa ya agba ya katapọt ọ dịgo ka o si wee dị ọ hapụgoro ezinụlọ edezikwa ezinụlọ onye maka ọ bụ na ọ ma na ya emenwu ihe dị na ọ ya ejebe ọ ya sị ka ya nọdụ kwuo mana ọ bụrụ ma ozi ọ ya bịa n'ezu maka onwe onye na-anwụchi anwụchi anya na-abụ nwa kpamkpam anyị asị na ọ dịgo ka ọ dịbe anyị nwe na-edikwu maka o nwere gaapụ o wepụrụ n'ebe anyị nnukwu gaapụ ka ngwazie gị eziokwu maka kwa mgbede anyị ataghị ọka anyị alacha ube amalị na nkịta oge ọka anyị chọbazie injinia anyị afọ eziokwu ka ọka metụ anyị dị ma ọ da ngị nwa ọ bụ na ọ na-abịa na-ekiri nwa nke anwa dị iche mbịa ebe a ewere m ihe ọ bụrụ ihe azọkasịa mma aka oyibo a chịrị ya na mana ya dịba ọ dịcha njọ ọ bụ ihe mechaa ka ọ ya dị mma ekpere anyị bụzi Chukwu biko ebe ahụ ọ nọ ka mkpụrụ obi ezuru ike na mbụkwa ọ ya bụ n'oge ikpeazụ anyị nche ezukọkwa na-enwe aṅụrị n'afọ Jizọs Kraịst bụ onye biko were ihe anyị ma na a na-emetụ ya aka mana debe ya n'azụ azụ ọ bụghị na anyị enwe ka mana nnọkọ anyị nwepụghị asosieshọn anyị nwere ma ka iwee mazie nọọ nnọkọ anyị na osi maka mkpọbịa injinia ọ dịkotere aka nnọkọ anyị na osi mara ya ọ ya dịrị unu ma ọ ya dịkwa ezinụlọ dịkwara anyị ma n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị bịara ka anyị kasị nna m sị ọsụ akwa ebikwara mmadụ gasị igwe ọsụ bikwara anyị bịara jidebe anụ edo mkpa onye ọna na-asụ akwụ na ọ bịara ebikwa nke mmadụ na-asụ oge ọbọsụ ya asụ nke ka mmadụ ebikwara ya ọ bụ na na-apụta ihe a na-eje na mkpọ taa nwa a na-asị ka ndị dị na ba na-anọ n'ahịa kedu ebe onye na-asụ aja na ọka kedu ndị dị na ba na-asụ aja ọ n'ihi na ị na-apụta soro tụalụ nke mmadụ ejeelu onye ahụ mere onye ọrụ ji hapụ nke ọ na-eme nwesị ka ha soro jekwuru ọ rịọ inu ntụ ọsụ ọkwa ebikwara mmadụ bọsị nke ọsụ bikwara ọ bụ ibe niile nọ na nkwọ na-eje mgbalụ na-eje mgbalụ ama moto n'onu anyị aka eji bịa wee na-asị Chineke weta enu ọ bịa were o nwere ndị ka mma o nwere ndị nwunye ebe na-adị ime di anwụhụ ọmụbekwa nwa ma mụzie nwa na-azụ di ka onye na-enye ọmụgwọ ndị ka mmadụ ka isi ọgbaje Lagos irigo nwa obere ga-eme ka ndị erighị ọnwa obere anwụ iri gị ya na-asị Chineke ya metọfụ nke fọrọ ọ mere nke ka mma ya mere gị o nwere ka a na-asị di nwaanyị ajara ịkpọkwubie ọbịa ga-emetọfụrụ gị nke fọrọ afọ ya maara mbido ya maara njedebe gị nwere onwe na ebe i nwere ndụ e nwere ka izi ebe akwa ebebe gị oke ibete anya isi mgbe ahụ ịchọ na iji esekpọgụ
ilebekwa ngalụmalụ ọ ga-ama na ikpeazụ a na-ebe akwa kama na o nwere ka esi ebi ya ụfọdụ na-ebe o nwere ndị dibịa n'ụkwụzi n'ebe a ndị karị mma ndị sokwere jesi nga jide kasie na Uchechukwu mere n'ihi ọ Uchechukwu mere anyị na-ekwukwa na ọ bụ Uchechukwu mere uche ya ma ihe ga-eme ihe a bụ ihe ndị niile n'ebe a ji wee chịkọta aka ọnụ wezi ka aka sie ego ịtọga ebe ife dị n'ime o nwere ndị be anyị na-asị na a na-atụ unu ke General atụrụ ya onye ọ masịziri omedi ka a na-eme n'ụwa ka emenye n'eluigwe udocha n'aha Jizọs Una abago n'ikike. Ha jere saachị ha kịta ka ha kiri onwe ha. Deme. Ala si mama anyị bụrụ nwaanyị na-eyi anyị na-agba mgbe ya ji wee mara ya bụ nwaanyị Aba anyị na-adị ya adịka na mma nwa mgbe anyị na-arụ ọrụ fema mgbe m nwa sokwara ọrụ fema ya ma ndụ very good ọ bụrụ maka na nwa m ka m ji ekwe so mana ya na-ayọ Chukwu Okobịa ma nwere ihe mee ya n'azụ na ọkashia na Chukwu ma nke ka mma so anyị niile na-achị dibe Because I want to know about the FEMA and then the Ministry of Works supply. I be out today. If I have to way back, there all your right, all your I didn't people I be out today. That's not I be out till I can we were moving we should be here man and here man or I gave for all the guy bet you or to my hand. I don't know the chin I can we should be here man. I wear that one wear very hard and envelope where it's not I wear now but look is in one of you because where we soon I cannot because we didn't have man. Engineers. I'm here. Stop. Speak Igbo. I don't know how to speak Igbo. Pardon me for that. Okay. Good afternoon. On behalf of FEMA Anambra Engineers, your husband worked with us technically. He was a very good person to us. So on behalf of all engineers in FEMA Anambra, we present this little token. Please accept our best. Thank you.
Yes, I can talk as well as others. I can be able to put those on our team at the time. Those on our team at the APU. The APU, on our team at the time, all this year for. And the APU, but those are working on one year. You can talk on. That knows what I please. Yes, I know who something also he's a member of APU. I don't know about what they can do. I don't know. Progress. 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 APU. Because all men and women with the Oka branch, I'm open on Oka Hana Muya, I believe that 1 9 will be engineers. He had on a lie, on a I am a job before. I am not sure people. I'm going to Guru, put the best they go to lie. I'm not going to go. Maconia, oh, I'm not being a mark. I'm going to I'm not sure people. Don't see anything. Looks like she didn't wait here. You can do APU progress. APU progress. Progress. APU. Can we make an album, Jibia? I can have the best. I had to cash you, Shanna. I am not supposed to have Shanna and I shall Shanna. I can not watch it. I can enter we can end what you all. And the share boy, and the share Lubu, and the share Nambra, after I had the teacher, after the teacher. He was not going to make a good career. What's he boy and guy? Over the line, share. And I want to say, I am better. I want to continue over the line. You know, I need an emecote, snake a why you make, why I can't see you on the OB. That's I know why you be. You go no you're gonna believe to make him Magani. Chile and magic magic. I can ammonia bona. Who find it there by Mandisi or ready to change the Gadiana Jaka or Wamma. I think I can go there and I had Jesus. Because he had their back, and he had men or women going to the jail. APU progress. APU progress.
Yes. I recognize you if you. Oh no, I recognize it. Yes, I recognize. Chief Doctor Richard. Eu conheço a Campo, o Bolso. Eu conheço a Campo. Chief Doctor Richard, you are here with us. I recognize your presence. You do not know my name of Siloma. I recognize this your governance. I'm with you, everyone. Uncle Bruce, I recognize you. Eu conheço a Campo. How do you welcome? Nico, Aina Sita, Ojo Abuna Beba. You can just make yourself comfortable. I don't know my feet on the bed, I don't know my feet on the central floor. Yes, it's a little bit of the river. It's a little bit of all men are happy with the Yes, on the NBU. Although the workers of the I
other day, Obon.
Okay, from I'm going to see you. Kafu apa? Nah, nak berpus. Ini ya ibu. Mulai kan baik. Ini ya ibu. n'afa ndị ezinụlọ Osteeze ụmụ nwanne ndị nwoke ma ndị nwaanyị anyị na-ekele okezie ifugonụ ka o si dị nsogbu adịrọ ịnọ na-eme Chineke wee ndụ bịa nwere ndụ ya ọ bụrụ anyị wagwu ya wee gbaa ogologo ụzọ si ebe unu si wee bịa n'agbanyeghị ka obodo si wee makarịa mma kịta anyị ji obele a wee na-asị biko ọbịbịa ọzọ unu ga-abịa ga-abụ mgbe unu ga-alarụ
Amo City. I go to be Amo City. Amo. We're not going to win. I'm going to Bono Ghana. Okuaga Bible no na algo. Na Jesus Christ go here one. Can lie one na ndi gun ni ja wo bra. Aba oponum body ni gba. Aba ija. Sorry no. Na bia zaka from Imo State. I get got down up on I get a lulu. Yeah.